egwu anụnwa Ozunna gbara etinyegokwa na ụfọdụ ndị bloggers na nsogbu nke bụ na nwoke anụnwa unu na-afụ ebe a na Charị nwa Mgbafọ bụ Soludo ewerugokwa anụ ndị ọrụ agha wee jekpuru ya bụ nwoke na ebe unu fụrụ kịta anụnwa na aka na-aba ogokwa ya otu aka na ọnọzikwa na kọstọdi ndị uwe ojii wee na-ebe anya m na-asị Charị nwa Mgbafọ na ya gbarịa unu ya abịa ka unu fụrụ ebubo obori Charị nwa Mgbafọ na nwunye ya gbasara egwu anụnwa Ozunna gbara ebe anụnwa hei ife oborufe abụọkwa obere ife afụkwa m mgbe ndị mmadụ na-edenye bụ ife na-akọ maka ya na-asị na Charị nwa Mgbafọ delu wee sio na onye ọbụla ya asị na Ozunna bụ nwa ya na ya eji ndị uwe ojii wee kpụrụ ya na Ozunna abụghọzikwa nwa ya bịanụ ka unu nụrụ n'akụkọ ọka nkụ wee ife ọkọrọ mgbe onye a ọ mahụ na Charị nwa Mgbafọ aha amụrị unu makwa na mgbe Ozunna kụrụ egwu anụnwa o wee na-afịọ n'ihu akwụkwọ na-azụ azụ nke bụ na anyị fụrụ Ozunna ka ọ pụtara wee na-agụ egwu wee sio na batị na-achị Anambra steeti bụkwanụ Turumgbu na ifele mee ya na ike niile bụ Chineke ka ọ dị n'aka wee kpọkwa nna ya bụ Soludo Charị nwa Mgbafọ wee sị ya na ifele mee ya na ike niile bụ Chineke ka ọ dị n'aka wee kpọkwa onye isi ndị Boko bụ Okwosheti maka ogene wee sị ya na ifele mee ya na ike niile bụ Chineke ka ọ dị n'aka wee kpọkwa ụfọdụ ndị gọvanọ afa na ifele mefa na ike niile bụ Chineke ka ọ dị n'aka ya bụ ife wee na-azụ azụ n'ihu akwụkwọ wee na-afịọ afịọ ụfọdụ ndị akwụnyere Ozunna dịka o si wee gụ ya bụ egwu ndị kwụnyere Ozunna kakwuo ndị akwụnyeghị ọrịa unu makwa na bifo Ozunna pụtara na-agụ egwu ụfọdụ na-akparị ya si na ọ bụ ada ndị Anambra ada ndị Isuọfịa achara ugo ndị Anambra ma ndị sịrị na ọya bụ maka na nna ya na-akpụrụ ndị dibịa na ọya bụ oke ite ndị dibịa gbara ọkụ na-enye Ozunna nsogbu o nweghị ife akpọfọghị ya n'ihu akwụkwọ o ruzie ka Ozunna kụzielu nke ọ kụrụ kịta anụnwa ya sara onye ọbụla isi ọ sizi ma nna ya ma Turumgbu na ifere ma efa ndị enu na-akpọrịkwazi Ozunna jekwazie na-egheri ya kwụnyekwazieri ya ma ndị mechara vidio si na fa ya ebido tata wee folowe Ozunna dịka ọ gụchara ya bụ egwu hei ife nwa wee na-afịọ ma ndị merụ vidio wee sio na si jekwa nene Charị nwa Mgbafọ ndị ụlọọgwụ jekwa were ife BP ka enene ya ka a marụkwa na BP ya rigo na Charị nwa Mgbafọ fụchakwa ife onyonyo a na onwekwa ike ikolopụ ebe ụfọdụ nọkwanụ wee na-asị Ozunna na egwu ọ gụrụ na ọ dịghọ mma na ọ bụrụkwanụ sọsọ ya bụ nwa afọ isi bịa wụọ na ọ bụghọ sọsọ ya bụ nwa gọvanọ n'ihu akwụkwọ ma ndị gọvanọ ahụ eme ọfụma ma batị bụ Turumgbu na-achịkwanụ Naijiria aha achị ọfụma na ofugo mbọsị ụmụ ya pụta na-akpọrọ ya bụ onye na ife ọbụla nna ya na-eme na ya kpuchinatanụ nna ya na famili bụkwa famili na ya ebuzi n'ife famili ya wee na-apụta n'ihu akwụkwọ anụnwa na ọ bụrụ maka nna ya bụ Charị nwa Mgbafọ na obi ya esikwara ike na Charị nwa Mgbafọ bụ onye obi akpọ na egwu ọ kụrụ na ọ ya emetụkwa nna ya n'ahụ kama na ya welu maka nne ya na ya bụ ife ya emetụ nne ya n'ahụ asị nne ya welu maka nne ya ka nne ya ghara ịyakwa ọbara mgbali elu na ya medebe ife ọ na-eme n'ihu akwụkwọ ife nwa wee na-afịọ ife ndị mmadụ na-ede na ife ndị bloggers na-akọ ọka nkụ ọ bụghị otu ọ bụghị egbe amaghị m onye mma akọ ghara ibie na ya kpuchinata ezinụlọ ya na enwekwa na onye nke ya ka mma na o nwekwa ebe egburu aja ngwere na-adịghọ onya ka anyị fụziri nwoke a ka ya bụ egwu na-afịọ n'ihu akwụkwọ nwoke onu na-afụ ebe a wee pụta wee dee n'onye nwa bụ Charị nwa Mgbafọ nyasị ibu na Charị nwa Mgbafọ mere anansụmentị maka ya bụ egwu Ozunna kụrụ wee sị na onye ọbụla ya pụta wee sị na Ozunna bụ nwa ya na ya eji ndị uwe ojii wee kpụrụ ya na ya agbahapụgo Ozunna na Ozunna abụghọzikwa nwa ya na Ozunna abụghọzikwa memba famili ndị be Soludo ife a ka o dere afụkwa m ya bụ niuzu gbajee na peji Soludo ka mma na eziokwu afụghọ m ntị ka m ghara ịkọkwọ nnọọ nke m afụghọ ekwu aka ka o dekwa ọzọ wee sị na ọnya nwa bụ Ozunna na-ekwuzi nyasị ivu na ọ na-arịpụrụ anyị nna ya na sinsi o ji wee kpọọ nna ya asị bụ mgbe nna ya na-eti nne ya ife hei na nna ya na-etitọrị nne ya na-akụ ya sepuretela manda bidoche ka danduka na ọnya ka o ji wee kpọọ nna ya asị wee dekwa ọzọ asị ivu na Charị nwa Mgbafọ na-arịpụrụ anyị ya bụ Ozunna n'ife o kwuru na ya mere Ozunna ọ dafuru m nke ndị Temu wee dekwa ọzọ asị ibu na Ozunna na-arịpụrụ anyị nna ya na-aya eme ịma aka ndị na-aṅụta mmanya na-akpọta nna ya bụ Charị nwa Mgbafọ akpọta nwe ike ka ha maa aka ndị na-aṅụta nkwụ hei unu amakwa na ife ọ degasị ya bụ okwu eziokwu and ụfọdụ ndị bloggers eburugo ya bụ akụkọ onye ka Charị nwa Mgbafọ fụchalụ wee jee welu ndị uwe ojii ya na ndị ọrụ agha wee kpụrụ nwoke ebe onu fụrụ ya kịta anụnwa ọ na-ebezikwa anya m na-aya ayịyọ na Charị nwa Mgbafọ gbagharịa na onye ọbụla gbagharịa na niuzu a ga-abụ ozikwa eziokwu na niuzu o dere ahụkwa eziokwu
ịma na ụdị ife ahụ eziokwu iwee chọchasị onye iyi eji ya wee de o wee bụrụ Charị nwa Mgbafọ ọ na-aya nke Ozunna na-eme ya, ọ na-ayakwu nke Gụnwa na-eme ya. Ị chọrọ ya ndụ ka ị chọrọ nwoke mmadụ ogbugbu ka nwunye ya Charị nwa Mgbafọ ị chọkwuru ya ndụ ka ọ na-ayakwu nke nwa ya na-eme, ọ na-ayakwu ụdịka n'izu anụnwa ị dere na di ya na-etitọrọ ya na-eti ya ife ịma ọ na ya bụ ife na ọ dịghọ mma ịnọkọta isi na nna my brother ụdị akụkọ adịghọ mma. Biko unu fụziri ya ebe a kịta ọ nọ n'ebe anya m na tịgbarịa ka hapụ unu ka unu gee ife okwu. Ndị be anyị ekwume na ọsọ gbaruru emecha gbaa azụ. Onye na-egosi na screen kịta bụ the owner of Igbo Time magazine. Gekwe ntị, o nwere ihe nchọ ka nkọwara gị maka gị nwa his follower or somebody who is going to come on the comment section to comment nonsense. Gee ntị, enwere difference between criticizing what government has done bad or what you think government would have done better than fabricating things in your head. Ihe na-enwere anywhere is existing. In actual, just because you want to make money from Facebook or any social media, you will not try to ridicule our governor, Soludo, and his lovely family. I want to make something clear. Those claims were never true. They are false, fake news, and fabricated. Some of the false claims which I made, and I sincerely want to ask for apology, is this, where I wrote, breaking news, I will arrest anyone who calls Ozunna my son. He is not my son. I disowned him years ago, and he is no longer a member of the Soludo family. This statement was false. Our current governor, Soludo, never made this statement. And the second one was where I said, I don't take advice from my father. He was a drunkard who beat my mom when I was young. This statement was false. Ozunna never even uttered a word when he was dancing. I just fabricated this one. And the other one was where I said, I order Ozo from Temu. He is Chinese made, not my son. This statement also was false and fabricated. I want Nigerians and anybody seeing this to know that I made this statement out of I want shares and I want it to go viral. It was never real and it was false. Then the last one I made was where I said breaking news. They should organize a drinking competition between my father and Wike. I want to see something. This statement was also false. These four headlines that I have listed here now was false. I made it just because, on Facebook, when something like this go viral, you will get some cash. And that was my reason for doing it. It was never to hurt our able governor or his son. It was just ignorance and to Nigerians seeing this. I am really, really sorry about this. And I'm going to go to any length to see what I can do. I'm going to write a rejoinder, both on my page and everywhere I have posted it, and also post it so that it will go far. I am so sorry to Soludo's family and what I have caused. I'm sorry, sir.